Ndewo ụmụ Igbo niile, aha m bụ Maazị CMS, onye nọ m n'akụkụ Maazị Akamso bụ afọ m. otu a ka ọ dị. Anyị na-ewetara unu n'ụbọchị nke taa Igbo CNN, anyị tukwu na-akọta ewetara unu akụkọ nke taa. Ngwa gezienụ ntị ka unu nụrụ isiokwu anyị. Emmanuela nke maka Angel Comedy agbụgara site na ozi na-eru anyị ntị n'aka ndị nta akụkọ anyị. Ha mere ka anyị mara na Emmanuela akpụga ezigbo ara n'afọ anya. Ha gara n'ihu na-agwakwa anyị ka ọha na eze mara na Emmanuela achala maka ọlụlụ, wee na-agwazi ụmụ nwoke ndị nọ na 15 ka a bịawazie maka na nwatakịrị ya anọ na-apụtago. Emmanuela akpụga ezigbo ara. Agụkọ n'akụ gị ka ị na-eme Ojishi aka akụkọ ara nwa. gịnị Marakwa ihe bi n'obi. gịnị ka m bụ n'obi? Ojishi na-aka aka ara nwa. Ọmọlụ Regina Daniels awụ ned nwoke nye m ihe ka nri biko. Ojishi aka akụkọ ara nwa. ọ ga-akọ nke gị. Ara nwa agbakwara gị ara o. Ngwa gezienụ ntị, ihe a akụkọ maka ndị ohi. Ndị ohi ewela iwe n'obi ọnụma wee baa mba n'oke olu n'ihi na nwa amadi onye Imo steeti ha gara izu ohi n'ụlọ ya nọ n'ime ụlọ na-akwa iko. Hey, achawo. Mgbe ndị nta akụkọ ya rutere na-agba onye isi ndị ohi a ajụjụ ọnụ n'okwu ya, ọ sị na ihe iwe ya wụ na nwa amadi a nọ n'ime ụlọ na-emu ọkụ, kama na ọ nọ na-eti ebe o ebe o ebe o, Ugbo na nwatakịrị mmadụ biko. tinekwe na oke anwụ nọ na-acha. Ọ sịkwa na ha na ndị otu ya were ụtarị pịa ka nwa amadi ahụ si ya na o ji egba mbọ ya nwere na o ji ekọ hozili. Ọ karịa mma. Ha pịatara ya nnọọ. Ọ yọkwara ọha na eze niile ka hapụ ihe dị na skeeti ka ọ bụrụ ihe eji ezu ike oge abalị. Enyi, chere Na mere bụsị rice abụkọ zụra. chere mere nke nwere di anyị. Nke na-atọkọ rice na biskit, asa biskit ọfa kọm kọm. Emechaa ka ya mme ya aga onye na-eme Nke gwụrụ. mechaa aka Ndị be anyị ọ na-akọ ha n'ụbọchị nke taata na-akọ Igbo CNN ka emesịa nọ. subscribe on to our YouTube channel wo Igbo CNN Chineke akpọ unu ọkụ. Thank you. Onye anakwala m rice maka mụ a na-enyetụ Ngwa ego dị m rice biko. Nna kọtụ gori. kọtọ ya dị ya ka anyị godi nke nwere na ọ dịra izi.